Ọhaneze ndị Igbo ekenekwa m unu ọzọ bịakwana m ka nsị abịa na nwe vidio nchọkwu nnene vidio ahụ nwere n'afọ n'akụkụ ebe ọ vidio nchọkwu nnene emeka na gịnị mee ndị otu Mathias na-ewezi ka onye nwere ya ama. Let's set the record straight. Afụbe m religion na-anata mkpali ka Christianity. Afụbe m religion na-anata mkpali ka Christianity, especially na ana Igbo anyị. Ana Igbo anyị enweghị the kind of level of fathers of faith in the body of Christ when compared to Yoruba people. Ana Igbo anyị enweghị ha. Mana ndị ama egene onye ọbụla respect boundaries, onye ọbụla n'ụlọ onwe ya na-eme ihe nke ya. Mana ndị Igbo anyị ejeje azọta okwu ebe akpali onye ukwu akpali onye nta. Where is the dignity of our people? Ejiwe mmalụ ndị Igbo ikwu ilu mmadụ ugwu. Where is that dignity? Where is that thing ndị Igbo eji mmalụ ndị Igbo bụga na gịnị me inwe ịma ihe na-akpọ love? Where is that respect eji mmalụ ndị Igbo? Sọpụrụ onye ukwu, sọpụrụ onye nta, sọpụrụ ihe ndị ọzọ na-asọ nsọ. Because na imansi m na as a full bona fide Igbo person ya bịa kpọrọ nwa mmadụ without ime traditional wedding ya. All these things will not castigate Christians from doing. Isi na ndị Christian na-akwele traditional Igbo ya na ha akwele ugwu bụ na ndị alụlụ ana nọ n'ime ya. Likewise ndị alụlụ ana nọkwa na Christendom. Mana na ihe this young man na-eme ọkpụa minista nke anụ n'okpu onye nke ọkpụgide evangelist Ebuka Obi keta ọ na-ana na Fada Mbaka na form sickness na arụ na ahịa. Ọ na form na arụ na ahịa. Mana enweghị ndị mmadụ na maro. Whatever you wish will eventually come, because it comes with fear of the unknown. Ị na-atụ ụjọ sị na na ọ na-adị m ka ihe aya ma ọ ya adị m ka ihe na-eme. You are indirectly calling that thing to come. Because gịnị mee, a time comes in the life of Job, or saying, what I fear most has come upon me, which means there was a time in the life of Job that he fears poverty, he fears Idankai, he fears sickness, he feared everything that he has to be taken away from him. Whereas again, what I've feared most have come upon me. Now this young man name, what of tomorrow? He had one drama on art, bịabụkwanụ real. Kezi ha ya eme mgbe jụọ onwe gị ajụjụ a jụọ onye ọzọ, because na gịnị mee onwebere onye mma pụta na afọ na even na Muslim mmadụ na art this kind of thing, ndị Muslim agbụ ya nkịtị. Mana omenala unu ahụ unu na-eme mmadụ apụta na were aka kuku oke ite kuku nke a kuku epụtasị gị na ọ na-eme oke ite ayi onye ejikwa webuli big ma emele onye. Will people see those kind of things gba nkịtị na onye fuli gwa na oke ite sef abụrụ omenala Igbo? Will you sit and keep quiet? No. Because somebody is going contrary to what you believe in. And also na Christianity ko yeme, I say after all happier, go and fight for your God. So badero. Ebe onye osolu onye je ilukwana na ya. Na this video ko no fu yeme nje kwuli ihe nne kwulu mbosi nketa. Because only what this video. Na batagi as your Lord and personal Savior. Nato makara share button. So Mbaka keta ozi Ebuka Obi. Neni ihe mere na anyị ga-eti go dị na ekpere. I get bikon onye ọbụla nọ in the mood of prayer ka anyị tinye ọnọdụ a na-ekpere. Kwa ụbọchị ka a na-anara treatment. This guy na-ewetara onwe ya ezigbo abụmọnụ. Ntị onye ọnwụna mọmi si n'omego gịnị ọkụ ịnọ na-awụ ọnị ya nke last time anọ m ka ịnọ na-achị ịchọ gịnị na bụ chọrọ inwe problem. So for school me ife this guy na-play at only God knows what he's playing at, but he's up to something. What it is I don't know. Ike dị n'elu
ike dị n'ala o, ike dị ebe niile, Jesus karịrị ha o, ike dị n'elu, ike dị n'ala, ike dị n'ebe niile, Jesus karịrị ha. Ọ dịghị ike pụrụ iguzo, ọ dịghị ike pụrụ iguzo, ọ dịghị ike pụrụ iguzo n'ihe ọbara bụ atụrụ eze Jizọs. Ọ dịghị ike pụrụ iguzo, ọ dịghị ike pụrụ iguzo, ọ dịghị ike pụrụ iguzo ihe ọbara nwa atụrụ eze Jizọs. Ọ dịghị ike pụrụ iguzo, ọ dịghị ike pụrụ iguzo, ọ dịghị ike pụrụ iguzo n'ihe ọbara nwa atụrụ. Prayer is the key. Prayer is the key. Prayer is the master key. What about this guy? I want no script that this guy deliver. Oh, they this script. Sorry. Oh, they this script so well. For over how many days now? This guy about na online oh, for like 7 days, if I'm not mistaken. This guy about na line. It seems like an script odelede. At first, on a Ebuka Obi. Now, Rev Mbaka kwasi ka na akpọ now. But atakwa mama. Ndo tu Mathias. Jekonu shake this guy, you wanna this guy na who do I know when ife na-eme. Una jekwu mari funu ye met this guy because funny enough, or that batazi online at all since if I bido, since this guy bido maybe this post like 2 weeks ago. This guy enwebo any other video melu aside aside the video nke isi o meru na ife odelu few videos o mepo video ọzọ wee luo tata mo na this video o me yesterday of which na the thing na emem odon ka ya say na of a true not go ife na eme this guy, you see, but you cannot tell because na the guy na do always up for something. You want to go? The guy na do always up for games. So I will tell his group, Ndo tu Mathias Ezeaku. I will tell you people should go and know na what to go this guy cannot do this guy. In as much as na him na no nwere akụkọ Mike Ejeagha kọọla anyị maka eze na-aghọrị ndị ọ na-achị. Ịghọtago na everyday eze a na-asị nekwa agụ ndị obodo gbapụta n'ama anyị afụzi agụ o wee lụzi ụbọchị the men agụ bịara ọgụ eze wee na-asị nekwa agụ ndị obodo wee sị n'ote na ọghọrịbalụ ha agụ wee jide eze wee dọsasịa. So may this not be the case of this guy. He got to go on and act as a script, but as funny as it is, he's acting it real because for like 2 weeks this guy supposed to do video like more than 4 times, and all those videos concerning this something name. This video post to yesterday or so should be the 3rd video this guy supposed to go in 2 weeks time, and then how regular you only post to video. I'm beginning to think that no when you go one how adore this guy. Ndo tu Mathias, you people should go and check out this guy. Makifo on the chagbalo bose. Guess always go no game ko na agba. Nyana shiema. Even my own think on art ifa. The guy do real on if on art. Voice ya hajikwe na program here.
na ụmụ kọmedi ọ na-atị maka Ebuka Obi ka aka jikwa especially this guy na-ada ajụ ya ajụjụ ọ na-asa onye amụmarụ ji ya egburu mmadụ n'obodo ahụ biko jeenu cheki ịnụ nwanne ụnụ nwoke ọhụrụ ahụ adịghị biko ka ụnụ gbara ebe onye esi wee zụwa ya ndụ ịghọtago ọha Ebuka Obi ka ọ na-akpọ mbụ kịta ọ bago Fada Mbaka ịghọtago ọhawa aka ọkwa ife aka anyị emegido ndụ mmadụ aga ịghọtago nke akwụkwọ ọkwa mmiri nke nka mmalụ bifo ozobe sumode